Nọgidere onwe ihe onwe ihe ọ zaa gị. Okay, ọ ga-aza ya today n'ihi na ihe ahụ ọ nọgidere, ọ kpachara anya ihe ahụ akwụrụ ya oche. Brethren, the story anyị gụrụ Pụọ, pụọ there, pụọ there, pụọ there, promise. Ndị kwara onye a bịara ha elekwa ya asụrị. Anyị mgbalịgbala ahụ.